nwere ike ị na-eche gịnị ka nwoke ma ji n'aka. Ọ bụ maka mkpụrụ mọstad nke akwụkwọ nsọ kwuru okwu ya. Taa anyị na-eleba anya na GCK kwa ụbọchị nke na-abịa iweta ozi nke na-enye mmadụ ịgba ume na enyemaka na igosi etu okwukwe mmadụ ga-esi nata ihe n'aka Chineke ma ọ bụrụ na mmadụ dị etu a ga-abụ onye tụkwasịrị obi naanị n'ebe Chineke nọ, dịka ọ na-abịa nwee olileanya na owuwe anya na ebe isi mmiri o si asọpụta nsogbu ya na mkpa ya pụrụ naanị Igbo, naanị site n'aka Chineke. Ya mere dịka ozi ya na-abịa taa, ọ dị mma na ị ga-ege ntị nke ọma ka ị wee nwee ike ịnata ihe ga-enyere ya aka ịbụ onye a gọziri n'ebe ọ dị ukwuu. N'ihi gịnị? Onye kwadebere ụbọchị nke taa maka ịgọzi gị. Ma cheta, ugbu a anyị na-ejidebe nke afọ, eleghị anya enwere ọtụtụ ngọzi nke ị na-anatabeghị, ma ọ bụ ihe ị na-atụ anya nke ị mere ọtụtụ mgbalị nke ị na-enwetabeghị. Naanị ma ọ bụrụ na ị ga-ekwere n'ebe Chineke nọbịa, ị ga-ahụ na tupu afọ abịa na njedebe na ị ga-anata ozi dị etu a. Wee sị, ọ bụrụ naanị na m ga-emetụ ọnụ uwe ya ka a ga-eme ka m nwere onwe m. Amaokwu 29. O wee sị, n'otu ntabi anya ahụ o ruru ọbara ya wee takọọ, ọrịa kansa wee laa, ọrịa mamịrị wee laa, ọrụ ekwensu wee laa, ike nke ihe ọjọọ wee laa, anya mmiri akwa gị niile wee laa. Mmetụ aka nke ihe ịrịba ama na-abịa n'ụzọ gị. Lee nke a, wee chọpụta na arụ ya na agwọrọ ya pụọ n'ihe otiti a. Wee chọpụta na arụ ya, ka m gwa gị, ihe ndị na-anwapụta dịka ị nụchara aha Jizọs, dịka Elaịja kpere ekpere, o wee zipụ oru ya. O kpele maka mmiri ozuzo, ọ bụghị naanị maka mmiri, n'ime obodo niile, gbaa obodo ha niile gburugburu bụ Izrel. Mmiri nke ngọzi, mmiri nke ihe ịrịba ama, ọ ga-ezo n'abalị a. Gbaa Naịjirịa niile gburugburu, gbaa obodo niile gburugburu. Ihe ịrịba ama nke mmiri ozuzo ga-ezo ebe niile. Gbaa obodo niile nọ n'Afrịka gburugburu, gbaa obodo niile, ebe niile, Amerịka, Eshia, ndị nọ n'igwe eji anata ozi, gee ntị. Ebe ọbụla ị nọ, dịka ị na-anụ na-abịa, ga-ekwupụta ya si, mgbe m metụrụ ya aka, ya emetụ m aka. Ihe ọbụla ọsọ mmiri nke nsogbu m, ha niile ga-atakọrọ. Tie amen. Dịka nwatakịrị igwe ojii, ya so oru ya gaa ka ịchọpụta, ya wee laghachite. Ọ dịghị ọhụrụ. Ọtụtụ ndị mmadụ ha na-ahapụ ọgbakọ ha otu ahụ. Elaịja sị ya gaa chọpụta, ya bịaghachi sị, ọ dị ihe m hụrụ. Ọtụtụ ha sị, achọ m ka ụgbọala a ganaha m. Chere ka ị nwapụta. Ị ga-ahụ ihe ịrịba ama n'ebe ahụ. Nke ugbo 3 ya ga-lọghachi sị, ọ dị ihe m hụrụ. Elaịja sị ya na ọ dị ihe ị ga-ahụ. Lee udo anyị nwere. Anya nke ekweghị ekwe, anya nke ọdịda mba, anya kọwa anya nke okwukwe ka ị nwere. Na nke ugbo 7 ya sị, ọ dị ihe m na-ahụ, ọ dị ihe m na-ahụ. Ị nọ n'ebe ahụ, ọ dị ihe ị na-ahụ. Onye nọ n'ebe ahụ, ọ dị ihe ị na-ahụ.
igwe ojii dị ka obere aka mmadụ. Ihe m na-ekwu nke a, mgbe ị nwapụtara, ị ga-ahụ ihe nwapụta, o bughị ibu, ọ gbasa agbasa, o wee chọpụta ya n'arụ ya na ihe ntakịrị nwapụta ka wụ ihe na-egosi ihe mmiri ozuzo, oke mmiri ozuzo nke ịrịba ama na ndụ gị. Ị ga-arụ ọrụ na nke a. Mgbe ị nwere nwatakịrị ihe iguzo, ị ga-eguzo. Mgbe ị na-enwe ihe na-akwagide gị ka ị mepee anya gị hụ ụzọ, mepee anya gị. Ihe ịrịba ama nke ịhụ ụzọ ka bụ nke a ga-enye gị. Mgbe ihe na-akwagide gị si gị lee anya ebe ahụ ya zara aza nọ, metụ ya aka, ọ ka dị ike, metụ ya aka ọzọ, metụkwu ya ọzọ, ọ ka tiri ike. Ihe a ga-esi n'arụ gị pụọ. O wee chọpụta n'arụ ya na agwọwo ya pụọ n'ihe otiti a na amaokwu 30. Jizọs wee sị ya, wee mara n'ime onwe ya na ihe esiwe ya na-arụ pụọ. Ihe esiwe ya na-arụ pụọ n'oge niile. Ọwụnarị mgbe Jizọs na-adịghị ekpe ekpere, ihe si ya na-arụ na-apụta. Mgbe ọ na-agagharị ya na-ele mmadụ niile, ihe si ya na-arụ na-apụta. Jizọs nọ n'aka nri Chineke ugbu a. Ihe ọ na-eleba anya ugbu a n'ebe ị nọ. Ikikere ga-esi n'ebe Kraịst nọ pụta wee bịakwasị ndụ gị n'aha Jizọs. Otuto dịrị Chineke. Nwaanyị a chọtara Kraịst, ya hụta ebe nsọpụta nke mmiri ozuzo nke ngọzi nye ya. Gị onwe gị dịka ị chọtara Kraịst taa, ị ga-ahụta na mmiri ozuzo nke ngọzi ga-apụtara gị. Ị ga-abụ onye a gọziri n'ebe ọ dị ukwuu. Ị ga-abụ onye hụtara n'ezie na ị ga-eji ọchị na ọṅụ ma mechie afọ 2020. Ebe ọ na-enwere otu onye nke nwere oruru ọbara, ya enwe okwukwe, ya chọọ ịga metụ ya aka. Ọ na-atụ anya ebe ọ na-enwere onye nọ n'ebe a, n'ebe ọzọ, n'ebe ọla onye a nọ ka chọrọ imetụ ya aka ugbu a. Onye nwaanyị na-ege gị ntị ugbu a, mmetụ aka nke eluigwe a ga-abịakwasị ndụ gị. Ike esiwo n'ime ya pụọ, ya wee tụgharịa n'etiti igwe mmadụ a wee sị ya, onye metụrụ m aka n'efe? Ọ maara na ọ Jizọs, ọkpara Chineke. Ọ maara ihe niile. Ọ chọrọ ka nwaanyị a pụta wee nye akụkọ otito si na ọ bụ mụa n'abalị a, ọ mụa. Onye metụrụ ọnụ uwe ya aka? Ọ bụ mụ onwe m. Abụ m onye metụrụ ọnụ uwe ya aka. Onye natara ọgwụgwọ nsọ a n'abalị a? Ọ bụ mụ onwe m. Onye natara mmetụ aka? Onye na-anata ihe ịrịba ama n'abalị a? Ọ bụ mụ onwe m. Onye metụrụ efe m aka na amaokwu 31. O wee sị ya, ndị na-eso ụzọ ya wee sị ya na ị hụrụ igwe mmadụ nọ n'ebe a, ga-ewe na-ajụ onye metụrụ m aka na amaokwu 32. O wee legharịa anya gburugburu ka o wee hụ nwaanyị a. Ị ga-ahụ ya. O wee legharịa anya gburugburu ka o wee hụ ya, bụ onye metụrụ uwe ya aka. Na amaokwu 33, nwaanyị a wee na-atụ egwu, na-ama jijiji. Gịnị mere o ji na-atụ egwu? Nwaanyị a nke nwere oruru ọbara, bụ onye na-adịghị ọcha n'Izrel. O kwesịghị imetụ ihe ọbụla ihe eji esi ihe, ma ọ bụ efe, ma ọ bụ oche, ma ọ bụ akwa ndina, ihe ọbụla mmadụ nwere. Ya nwa na onwe ya, ya wega, o metụdịgo onye isi nchụaja, o metụdịgo onye isi nchụaja aka. Jizọs Kraịst bụ onye isi nchụaja nke si n'eluigwe na-abịa.
Jizọs wee tụgharịa si, onye metụrụ ọnụ uwe m aka? Nwaanyị a sị, emewo m ihe m na-apụghị ime. Atụla egwu nwaanyị, amala jijiji. Mgbe ihe na-adịghị ọcha metụrụ Kraịst, adịghị ọcha ahụ ga-apụ. Mgbe onye merụrụ emerụ metụrụ Jizọs aka, adịghị ọcha niile ga-apụ. Mgbe onye mmehie jọgburu onwe ya na njọ, onye mmehie a jụrụ ajụ, mgbe o metụrụ onye nwaanyị aka, onye nzọpụta, mmehie ya niile ga-agbafu. Ga-ewe metụ onye nwaanyị aka, ọ ga-ejigide adịghị ọcha gị. Ị ga-enweta ọgwụgwụ ya, ị ga-anata ike ya, ị ga-enweta ike si n'ime ya pụta. Adịghị ọcha ahụ niile na ndụ gị dịka ọ na-emetụ Jizọs aka, ihe niile agbafuo. Mgbe ahụ ya wee guzo wee sị ya, wee gwa ya eziokwu niile, ikwupụta n'ụzọ pụtara ihe. Ị nwere akụkọ otito. Enwere m akụkọ otito. Ọ ga-agbaghara mmehie gị, ọ ga-azọpụta mkpụrụ obi gị, ọ ga-agbanwe ndụ gị. O ruru ọbara ahụ niile nke mmehie, nke mmetọ, ha niile ga-atakọrọ n'abalị a n'aha Jizọs. Ekwenyere m. Asị m na ekwenyere m. Ka ọ dịrị gị dịka okwukwe gị si dị. Gwa onye nwanyị, ekwere m, anabatawo m. Ịbụ onye nwe m na onye nzọpụta m. Site n'okwukwe m, site na nkwupụta m, ana m emetụ gị aka ugbu a. Ka ikikere nke nzọpụta gị sọbata na ndụ m. Gbaghara m. Nye m udo n'ime obi m na n'ime mmụọ m. Nye m ike nke na-akwalite mmadụ ka m wee gaa na-emehiekweghị ọzọ, ka m wee bie ndụ ọhụụ. Gwa onye nwanyị, kwenyere na ntakịrị okwukwe gị ahụ nke dịka mọstad. Si onye nwanyị, ana m ekwenyere site n'obi m niile ka m were na-enyefe onwe m n'aka gị. Ọ sị ka ara bụ onye ọla nke ga-akpọku aha onye nwanyị, nke ga-abịakwute ya, ọ ga-achụpụ ya. Ịnabatala ya, ịnabatala m. Enwere m udo gị ugbu a. Enwere m mgbaghara gị. Enwere m nzọpụta gị. Kele dịrị gị onye nwanyị, emezuwe ya. Nna anyị, n'aha Jizọs, ana m ekpere mmadụ niile ekpere, bụ ndị nụworo okwu a, bụ ndị bịaworo, ndị nataworo, ndị natara mgbaghara gị na udo gị. Gbaghara ahụ ugbu a n'aha Jizọs. Ka nzọpụta gị bịa n'obi niile ugbu a, n'ebe a, na ndị niile nọ n'igwe ozi, n'obodo niile, n'ebe niile ndị mmadụ nọ. Ọ dị mgbe ị na-ele mmadụ anya n'ihu, zọpụta ha, gbaghara ha, nye ha udo gị ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwe anyị, n'ihi na anyị ma na ịzawo, emezuwo ya, ịzọpụtawo ha. Ha nwere okwukwe n'ime gị, ịgbagharawo ha, mee ka o guzosi ike n'obi niile. Anyị na-ekele gị onye nwe anyị, anyị na-ekele gị onye nwe anyị. Anyị kpere n'aha Jizọs. Nna anyị, n'aha Jizọs, anyị na-enye gị ekele, anyị na-enye gị otito, n'ihi na ị na-elekwasị anya n'ebe ndị gị niile nọ ugbu a, ebe niile ndị gị nọ n'ugbu a n'aha Jizọs. Site n'okwukwe, anyị na-emetụ gị aka. Anya kpuru ìsì
ndị dara ngwụrọ, ndị na-adịghị anụ ntị, ndị na-adịghị ekwu okwu, ndị nwere kansa, ndị nwere ọrịa ụkwara nta, ndị nwere ihe ọzịza n'olu ha na nke zara ha n'azụ ma nke zara n'ụkwụ, ọrịa ọla na ọrịa nke ọbara ma nke nọ n'ime arụ ma ọrịa mamịrị, ugbu a site n'okwukwe mmadụ niile ga-emetụ gị aka n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ nke si n'eluigwe na-abịa, ikikere nke si n'eluigwe na-abịa, nnapụta nke si n'eluigwe na-abịa, ihe ịrịba ama nke ike nke si n'eluigwe na-abịa, ike nke na-ewezuga ugwu nke si n'eluigwe, ike nke na-emetụ ndị gị aka site n'eluigwe nye mmadụ niile ugbu a, n'aka nri m, n'aka ịkpa, n'iru m, n'ezi, ebe niile na ebe ọbụla, n'ọgbakọ niile n'obodo niile, nye mmadụ niile na ezinụlọ niile, ndị niile na-ege anyị ntị ugbu a, zute ha n'ihe ịrịba ama gị. Onye nwe anyị, emezuwe ya. Anyị kwere na emezuwe ya, anyị maara na emezuwe ya, anyị na-ekwupụta na emezuwe ya. Ekele dịrị gị onye nwe anyị, na anyị kpere n'aha Jizọs. Ana m ekele gị etu isi sonye anyị na GCK kwa ụbọchị. Ama m na onye nwe anyị agọziela gị n'ebe ọ dị ukwuu. Onye ọma na-ege ntị, ị ga-enweta ozi a na gck.org. anyị na-arịọ ka isonyekwa anyị na igwe nzirịta ozi nke bụ social media handle. Ị ga-ahụ anyị na Facebook, ị ga-ahụ anyị na Twitter, ị ga-ahụkwa anyị na YouTube. Ka Chineke gọzie gị.